Ndị Igbo ndewonu. Kedu otu unu mere? Anyị abịakwala ọzọ n'ama ọdịbendị anyị, ebe anyị na-ekwupụta ụfọdụ omenala Igbo, ụfọdụ obibi ndụ ndị Igbo. Anyị abịakwala ọzọ. Gị bụ onye nna onye nna bịakete nso, dede dada bịakote nso, ụmụ akwụkwọ ụmụaka ngwa onye ọbụla bịa gee ntị. Na ama ọdịbendị anyị taa, ihe anyị chọrọ ileba anya bụ ibi ndụ n'ime obodo ala Igbo. Ibi ndụ n'ime obodo ala Igbo. N'ime ime obodo ala Igbo, kedu ụdị ndụ a na-ebi na ya? Ngwa gee ntị. N'ime obodo ala Igbo, eji ụtụtụ arụ ọrụ. Na nteta, ụmụ nwanyị na-azachasị mbara ezi, na-asachasị ihe ndị ruru unyi, ebe ụmụ nwoke na-akwadobe maka ọrụ ubi. N'omenala Igbo, ọrụ ubi bụ ụzọ ndụ ndị Igbo. Ji bụkwanụ eze akụkọ. Ọrụ ubi bụ aka ọrụ a na-enye ezigbo nsọpụrụ ma na-akwanyekwara ugwu. N'oge ehihie n'ime obodo ala Igbo, ọtụtụ mmadụ na-aga ahịa, ebe ndị ọzọ nwere aka ọrụ dị iche iche dịka ịkpa ihe ọkpụkpa, ịkwa akwa, ịkpụ ihe ọkpụkpụ, na-agakwa n'iru n'ọrụ ha n'ime obodo ala Igbo. N'oge mgbede, ezinụlọ na-anọkọ ọnụ na-erikọ nri dị iche iche dịka nri ji, akpụ, ede, ọnụ. Ndị okenye na-akọkwara ụmụ ha akụkọ ifo n'oge mgbede n'ime obodo ala Igbo. Na be anyị, ụbọchị niile bụ ụbọchị ndụ jupụtara na ya. Kedu ihe ụfọdụ ị chọpụtara n'ime obodo gị? Kọọrọ anyị ya n'ebe a na-ekwu okwu. Bịanye aka n'akara ịhụnanya igosi na ihe anyị na-eme dị gị mma, ma kesaa ozi anyị ka ndị na-amaghị anyị mata anyị ma na-esonyere anyị. N'ụbọchị ọzọ, anyị ga-abịakwa n'ịkọwapụta omenala Igbo ndị ọzọ. Ya gazie. Aka m bụkwa Odoziakụ Elizabeth Amogu, onye nkụzi na-eme ka omenala Igbo na-adịrị gị were were. Ya gazie. Ndewonu.